onye ka m gakọrọ ije ụwa lenu ka m si jee ije dị ihe okenye na-efu nwata rie n'ọjị nọma mfunata maka na onye kpọrọ ọba ya mkpọkọrọ n'ụwa gbata obi ewelu ya wekpola afịfị ya n'ụwa Mary eneghị ntị n'onu sọpụrụ nne mụli sọpụrụ kene Chineke keli ka ndụ iyi weta ogologo ekwela ka mbido kịta n'ọbẹ dọgị ebe ka ị na-eje kedu isi bute ife a ebe ka isi bute ife a bụrụ ife a tinye na-agba mebe kasị akwọ ya mebe gị ebere ya buru ya ọsọ onye jidere gị ọ mụna gị gburu ya ebe ọ isho mebe kasị akwọ ya mmiri na nsa adapta igwe ga-anọrịrị ya iwe onye ọjọọ buru ya mmebiri aka ebe kirikiri na buru ya gbakpọrọ ka ya le mmadụ ibe ike ọya onye kpọrọ nwa gị ọkụ n'ọdụ ọ dị ndụ ọ nwụrụ anwụ onye kpọrọ nwa gị ọkụ nwaanyị ngọchi nwaanyị ọya nwụrụ aga ọkụ n'ọdụ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye kpọrọ nwa gị ọkụ ọ dị ndụ ọ nwụrụ anwụ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye kpọrọ nwa gị ọkụ n'ọdụ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye kpọrọ Mary ahụ ọdụkwa gị isi na ahụ dị gị Mary ahụ dị gị chi wee fụ ụtụtụ ibulu oche bịa nọrọ ana ya na-ekiri elu na-ekiri ana isiro ka ịtụtụla azịza zaa ilo ebe ibi ọ bụrụ ụlọ ka ị zara aza nwa agbọghọ dị ka gị a na-ene anya na obere oge na ọ ga-eji biri ụlọ nke ya o nwezi onye si esi na-aga ọfụ gị n'ụzọ onwe mmasị n'ebe ị nọ na ọ chọrọ ịnụ gị o si esi na-abata o wee bata na ruo oge a azabere ezi ebe ị nọ ọfụ gị ebe ibuola oche yiri wee nọ n'ala na-akwa azịza ka nwepụta mmechi wee saa iwepụtara azịza ka ị wee zaa ya azịza ka iwepụta mere anya nna ene gị kemgbe isi na be nwanne m nwaanyị nata omume gị niile gbanwere agbanwe
omume gị agbanwesi gị nachasị anya mere ụkpụrụ one nji wee mụọ gị nji wee zụọ gị iwe tolite wee hapụ ezinụlọ ma jime na nke nwanne m nwaanyị ife wee bụ na ife niile ịmụta n'ezinụlọ a ikpolugo fancha niile wụsa nwerozi nke ị na-eme nwerozi nke ị na-eme eme ọ gịnị na-eme ụka amụnye gị n'ụka mụnyesie gị ike n'ụka ụka ụtụtụ anyị na-eje na-eze eje ụka ụtụtụ ije eje ịnwa anwa je eje nnata oriri dana anata oriri ọ bụ sọsọ gị nwana ana n'oche ịda anata oriri mere chetakwa afọ abara gị chetakwa afọ ị na-aza mmeri ọkwa na ifeọma niile nna anyị dị asọ meelụ mụ nye gị ime na maka gị ọlụọma niile ọ na-alụ n'isi m kemgbe ka m ji wee mụọ gị wee baa gị mmiri wee na-achọzi isi n'ụzọ anwa ụlọ ụzọ ahụ ya zụpụta gị ya wee chọ ka isi ya wee dapụ ịdapụ ọ ga-enyekwa gị nsogbu ọ ga-enyekwa gị nsogbu nna ọ nwekwara ihe na-eme m okwu niile gwara m bụ eziokwu nke kacha nke okwu ụtọ ama eziokwu na m aha anata oyi mana mụnwa n'ebe a ka m gwa gị nke bụ eziokwu ọ na-eme m ihere na ọ ya bụ nruo ụka eruzie mgbe anyị anata oyi onye nọ m n'aka n'ebinye onye nọ m n'aka ikpe ebinye je nata oyi naanị m anụ ozi ọ na-eme m ihere mana mma ama ihe m na-eme nne m ọ ka mma na ịnebere ya anya maka ife a niile ifụrụ m na-eme bụ mbọ niile m na-agba dịka nne bụ nkwa m kwere mbọsị imi emere gị mmiri chukwu na m ga-akwụdosi ike fụ na azụlitere gị n'ụzọ nke chukwu ị na-anya efu na ebe ọzọ nwata n'agbanyeghị na akwụkwọ sịrị aka isi nke 15 bido na amaokwu nke 15 wee ruo na nke 20 na chukwu na-asị anyị o nwerọkwa onye ọ na-amanye ka o fee ya ọ da amanye nwoke ọ da amanye nwaanyị onye ọ na-amanye ka o soo ya ụzọ a dị nnọọ ịbụa enwe nke warawara nwee nke obodobo iche iso nke warawara iso ya iche iso nke obodobo isoro ya mana dịka nne ndụmọdụ m na-enye gị na okwu m na-agwa gị dịka nne gị bụ na ọ ka gị mma na isoro ụzọ nke chukwu ka o wee dịrị gị mma ka ị wee bie ndụ gị bie ya ọfụma n'ikpeazụ inwe aṅụrị na chukwu na kepụta ya n'elu ụwa ife nna agwa gị ebee ka nna gị nọ ya nna ịbịakwa ọ bụrụ na nna m anọ n'ime ka ebe ọzọ ya pọna nọ n'ime nọ n'ime ọhịa nna ya na maazị Agụmba ebe ha ya nọ na-esi igbo afụli anwụ n'elu ifugi ihe dị mkpa nwe ezinụlọ onye Chineke na-etele anya wee ka ewere ezinụlọ ha nye n'aka ka dịka onye isi ezinụlọ chifu ụtụtụ ọmanjụ ife ụmụ ya eri ọmanjụ ife ọ ga-eme n'ụlọ fo ya emedo ije nwa igbo ọ bụ oje na-aṅụ igbo gwazie m ụmụazị ni chukwu nyere ya ka o nete n'ụwa gwazie m ka ife ọ ya akụziri fa gịnị ka ọ ya akụziri fa ifugie ife nji na-agwa gị ife a bụ na nnebe gị anya amụrụ mma ụkpụrụ nna gị a ka ị chọziri iso ama mma ụkpụrụ a ka ị chọziri iso nne biko nwa mkpụrụ onye m na-eso ha meso ụkpụrụ nna m aṅụ igbo ọ kakwa mma na isoro ya ịmara ife eni ya amụnye gị na ya were eto na ọma nghọ ga-afịa agwachakwara gị
nwaanyị ruo nwaanyị nke ha ha na nwunye ha ebiri n'udo ma je ruo nke m ọ ga-ekwe ka were iko kuru mmiri ṅụọ zuru ike kedu ihe mere nwaanyị kedu ihe dị kedu ihe dị ihe ka ụmụaka sikwere ya di m ọma ezigbo di m nwoke ọma m gịnị ka m ga-eme sọsọ ofu nwoke gbadogoro m n'ụwa m wee daa wee kwele ya ma gịnị ka m ga-eme kedu ife m ga-emere gị ka ị wee kwụsị isi igbo a ka m gwa gị ịkwụsịkwa igbe a ọsọsọ ji dị nwe na Jesu Kristi nwere ike ịkwụsị ya akachi ọ ga-akwụsị ya ma ọ ga na-enye m nsogbu ọ naghị enye m nsogbu ọtụtụ ndị niile nke ụwa na ngwada Sọnde na-esi ya Chiko na-esi ya kere aha Agụmba na-esi ya ndị ọzọ dị iche iche ha na-abịa na-esi ya nke gị dị iche ana m enye gị nsogbu ọgwụ ọjọọ aka gị na gị na-emebi ezinụlọ gị na-ekwu chọtọtọtọtọtọtọtọ ọ nwunye nke bụ chetakwa na kamgbe arọ 20 ka ekwesị isi igbo chetakwa nkwa niile anyị kwere m iwe kwụsị ihe a kemgbe arọ 20 wee bịazie kịta wee sebezie ya nke ọnwụ na ndụ ịma na ihe anyị na-eme na o megidere okwukwe m dịka onye otu nzukọ nsọ Katọlik ịbịazie ebe mụ na ndị nne ibe m nọ na-eme nzukọ enwekwa m ike ikunye ọtọ kwuo okwu nkunye ọtọ ka m kwuo okwu nwaanyị ibe m asị m nọla ana na otu ọ dị di m ka ọ dị m na di m bụ onye Igbo n'okwu niile m ga-ekwu ebe a na o nwere okwu m ga-ekwu ga-aba ulu n'okwu ndị ṅụrụ ihe kedu mkpali dị ka nke a ọzọ dịkwa ka ibi o nwere nlọ anụnwa nlọ ọ bụrụ ezigbo nlọ alọ m nlọ ka mụ na gị so na-aga n'ụzọ ibulu akpa n'aka anyị na-aga n'ụzọ ndị nche wee jide mụ na gị agba ego wee jụọ gị ife dị n'akpa gị isi na ibu anụ ka wee nalụ gị akpa wee mepee ọ bụrụ na ọ isi mmadụ na aka mmadụ na ụkwụ mmadụ ka ibu ewee kpụrụ mụ na gị ịghasị mmechi ọnụ ọ bụ na ọnọdụ mụ na gị a ọ bụ na o doro gị gaa ka nji nwaanyị na-abịa nne na nna m ọ bụrụ ịnụ dị ọzọ ka nnụọ ọka mma na ịlụ ji ndị anyị ị na-alụ ijekweje lụọ ị nọ na nsogbu demụtụ ndị amị na-esi Igbo polisi na-esi Igbo civil defense na-esi Igbo ndị Navy na-esi Igbo Air Force na-esi Igbo ndị ọgaranya nke ụwa niile na-esi Igbo ma ndị na-azụ ahịa kedu ihe na-enyere onwe gị nsogbu ana m enye nsogbu onye bịa aka ụwa mgbe ọbụla gị na-ebebe ya ka ga obi ụtọ m ihe na-eri otu a ahụ m niile amagbo kachi ụzọ nke ụmụ nwaanyị ga-eme mmadụ n'ụwa oho nna anyị n'ibidogo n'olibe nne ya ịsọzi ka iche mmadụ mmecha gị n'obere nri a ọ n'obere nri a ka m ga-eche gị ifuru ife niile na-agwa gị kedu mmadụ dị ndụ na-eku ume anya dị nwa gasị na nne ya bụ obere nri jichapụ ya sọsọ ya oge ọbụla gị na nne ị na-abụ nri ị na-akọwa na anya dị mma anya ọ na-adị gị mma ịgụrụ na nri juru efere ma ị ka na-ebe akwa nri ọzọ gị nwatakịrị nwaanyị kemgbe m batara nwa akụ nna m chọrọ ka m nwoke bịa bukọcha akụ nna m ọkwa ihe weta n'ubi n'ala ọrụ nna m ka esi merile ya
Because go see me who from you. Ebaga mu na la. Ni ugo obunni. Ndi esirezi no no ni na yeyi. Ebuti aka erie. Tupu anapụta ijide nne rifa. Ide ri na ebu. Na n'afọ. Na ala ka ị na-ebu na akpọ bụrụ. Ndị gị na fa bi n'ụlọ na akpọ nkọ. Ebute nni mmadụ iri ga-eri. Iri si ese ọsọ gị. Na akwa nni. Na nni ribe. Ibi ericha anya. Ọgbụla bụ kịta. Nwa mama. Ọ ka bụla na abụ ya kwuru na ala nna. Agba tọpụtara n'ala papa m. Pampe. So. Mama na James Grabini ke wo dia. Anu na mi shishi. Abi. Yeah, from Abi, still Abi gets with the Abi. Afifiatu. Papa. Mama. Asma show me Bruno. Bruno, when was he? I would not say that. Papa. Imakao. On na kegi nne ko men. Mo na nne gi so weri. Nnem kwa. Nnem no no ulo we na eri nke. O de lo so. Ya. Wala ngi bu ma na ri ga. Nnem ina e ka ka. Akra ba ka wam. So da wo so bu. Na wo do bu. This is fella Nicola Kuti. Yo mambo. Hey! If I drop. Hey, nne. Na wa. Ma wa kan kwasi kan wacha to bele ku bi sele nan magi. Nni. Ya. Oh, nna m na nni. Nne m, ị ma na nna m na-eme ihe tụrụ m n'anya n'abalị ụnyaahụ. Gịnị ka o mere? Nna m wee kwụrụ ọtọ ihe nni mmadụ ịnọ na-eli sọsọ ya. Ya. Kpalikwana di m. Ị na-akpalizi nna gị? Nna orugokwa nna m ka otu a. Olugokwa. Maka na amụrụ m mebe ụmụazị. Nya ịda anụ na ntị. Ka ndị mmadụ na-ekwu sị na onye ọbụla na-aṅụ igbo. Onye ọbụla na-aṅụ igbo nni food bụ afịa ọ na-eri ncha ya na anya na-agba mbọ ọ na-eri nri n'ụlọ. Nna m bere m ya. Nlụkwụ ya tata. Ya bụ na ọ ya na-ebute nri gbanyụ n'ụlọ ahụ. Nne o butere ọ ya na-eri nri ka ọ dịla anyị ndụ wee ruo mgbe ọ ga-amasị Chineke na ọ ya esi n'ọnọdụ a wee pụta. Ọsọ ọbụla ọ bụ mmasị nke Chukwu ọ ga-esi n'isi Igbo pụta biokwa ndụ ka mmadụ. Ijebe gị ekpere? Ego m ekpere. Ngwa dịkweje egwu ya. Onye nna m nri ma kịta ogbu n'oge na-agara m biko. Oge na-aga gị jebe ka ijegwu ya. Ijebe ka mụ na ya wee kwuru si n'ọmụ ọfịdịche.
Agamagone garole okwife Adamma. Hey. Kwa ekpere ka na-aga. Keke kwa ekpere ka m na-eje ka anyị jibe. Nke kpọpụta m sị m bịa gawa ekpere. Ị maghị ụzọ ebe esi aga ekpere. Ka nke egosi m ụzọ. Mmeri ịmara m. Amara m gị. Aha m bụ Patrick. Mụ na gị na-ekpekọ ekpere n'ofe ebe n'ofe ụlọ ụka anya. Mana amaghị m gị na. Ịmara m. Amarakwa m na ịmara m o. Mana akụkọ si na dị ka anyị gawa n'ọkwa ekpere ya ka anyị na-aga. Nna biko jebe mbọsị ọzọ. O? Ewe okwere gị amara m na ngwa ka anyị mụ akara ekwentị gị ka ọ ga-abịa emezi ka anyị kwuo. Hey! Lekwanụ m echicho. Ka ịkwa nke nwekwa na m bịa ka anyị jee nsị gị na gị jebe na m abịa. Isikwa m na m nyekwa gị akara ekwentị. Ka ihe akara ekwentị nwere ime n'ije ụlọ ụka. Biko iwe ga-adị n'ọkụ. Ama m ihe kpata m ji ekwu na mmụọ m nwee ihe ọ na-agwa m maka gị. Mana ka o si na-adị ka m ka bịa jewe. Ọkụ ma ụzọ ebe a ụzọ gbara ịtọ ị na-esi agafe wee na-eje ekpere. Iru ebe ahụ ụzọ gbara ịtọ si ụzọ nke aka nri ịgafe ụlọ nke abụọ nke ịtọ bụ ebe ahụ ka m bi. Ị nwere ike ịbịa be mgbe ọ bụla. Ịnụkwa m o isi na ka anyị gaa ụlọ ụka baa n'akara ekwentị na-enyekwazi m ebe ibi ka m bịazie mee gịnị ya nwoke ikwube ihe ị na-achọ ị na-abịa na-ekwu gaakwa ebe ị na-aga doo nke anyị na-esizi ebe onwe nke gbasara ga ebe m na-eshi ihe ga ebe ị na-aga nwoke ezi gị ngwa pụtago m n'ile ebe ahụ bịa ọsịsọ tupu mmadụ apụta ebe a fụ m n'ihe anyị yi o ngwa ana m eche gị Amada. Gimana boleh? Mari ma. Ajeri aku. Kemo ihe mere Jose Igocha no ebe ọba ayo. Mmeri. Heke na tudo mbo wa dudu. Ano na mingame okulu. Ali onye ma. No ogulu. Ihe be ji ta mu mu wa. Ari ke biachi. Mana sinu ba do nga. Iwa la no. Olo. Ka njikwa agwa ọzọ. O igwe ike nọ ofu ọnwa ma ya funa manya. Mmeri. Biji jikwa onye ogbulaka. Enwere kpo jide ama ntị. Enwere mechi n'otu afọ abụọ afọ atọ ma hụhụ nwaanyị ara ihe megani mana nna otu echi ma hụbelaga anya kpee nọ ndị ogbulaka elega m anya mechere nwa n'okwu nke nwụrụ na ahụ ara ihe ndụ emega ma egbugbuo n'onwe m nụnụ nya n'ifụda ya orugo nke ụta ọwụ ngwachi orugo kebe ahụ o ruchara kebe ahụ gafee kebe ahụ ịhụ na nọ n'otu echi
Mary hụ ọnụ gị ukwu. Ihu na ahụ ọnụ gị ukwu. Olo Chineke kpọgbe kesụ ọkụ. Ihu hụ ọnụ gị ukwu. Ụra na-epuo na ntụrụ. M nọ n'otu esimeri hụ ya. Obi agịrị m mma nụnụ. Obi agịrị m mma. Ka m gwa gị Chineke fụ gị n'anya. Nna m anụrụ ya ụnyaahụ ahụ ebe. Maka ọ bụrụ na ọ nọ ya, ama m ihe ọ kara ime eziokwu. Ihu nna m. Ihu na ha meji aka ala gị. Chineke amarasha adịga m nga gị. Bịaba ịhụ gị. Ya kpọhụla m nna gị. Adịga m nga gị. Ya kpọhụ nna gị. Ị na-elechicha anya. Ị ga-ịmacha ha niile ahachicha n'onwe ya. Iwe ala. Ihe niile na ọfọ dị ka mbọ. Ịma mmadụ mmụọ ọbụla m nọkpa ga-abịabịala m ndo o ji nye m nsogbu ahụ. Ị na-abịa m ndo kpa o ji eme m ahụ polina kacha ma ke kacha kewu ịhụ na hụ ụda ipu ukwu nje eri ya gba ihe eme m aga ga akịrị ma Mary enwere otu afọ m chọrọ ịgụ na gị ịwala asị m agụọ na gị nnọmara afọ gị ime gị ahụ arị gị mma gị ma akpasị onye nga gị anụ m afọ ngọ na gị isi ngọ ịgbagba ya agba o ị ga-ịgba ya agba mana ọ bụla ijiri agba ya ọ dị mma gbage ntị Mrs. Dịamaya nna gị ego Mrs. Dịamaya nna gị mọni ihe ala gị ga-aya ala m nwa ihe na-aya aya ịyara dị ya ooo ịyara dị ya ha na-aya aya ịyara dị ya ooo ịyara dị ya ede aya aya ịyara dị ya dedi imu Dịamaya nna gị ego Mrs. Dịamaya nna gị mọni ihe ala gị ga-aya ala m nwa ihe na-aya aya ịyara dị ya ooo ịyara dị ya ihe na-aya aya ịyara ora de kuna mo ni na ora de kuna tono ma ibo ki wo joku heke gi melu wa ma ha file aganya ha ya ba ko ku heke gi me ma ha file aganya ya wuri da ko ne ciga alani ya mpa oru bala ke ba ọrụ lagafe eziokwu mụọ na nne gị ọnụ gị ịkpa ọnụ gị eji eme m nnọọ ya eji adọmadọchi iwe ala lee na gị nyaanụ m ya nnọọ nyaanụ m nnọọ na ahị gị na mega mkpa awọ nene anyị nọkwala chi ha ewe ego m ọ bụ ego m efuga ihe nye m ora de kora toro ale me gani na oba he me gani ndaleti ifokala boja agage marima Oi Oji afọ gongo oge bụla bụ isi kpuru bụla ana ma ụzọ me metụrụ etu ama afụkwa ụzọ m na-agwa ya dịva Oji ịmakwa ofu ife na-enye m ọṅụ na-enye m obi ọcha bụ na anyị nwa bụ ndị na-ese ife na-afụ onwe anyị n'anya ọkwa fumi fụgide onwe anyị n'anya bụrụkwa sọ ọkwa ife niile na-esi na mba ụwa anyị na-afụ onwe anyị na-ama onwe anyị vafụ ụva n'obodo oyibo Jamaica a sị na ife a kịta na ofu osisi na-amị ife a anyị na-ese rachaka osisi a ọjịka n'iru na befa o jupụta mana vafụ na ịbata na befa ị na-esi fama ka ọhụ ndị ụka ama emekwe ndị ụka ama eme n'ebe dị ịbịa ihe oriri ama akọnata gị ihe ọṅụṅụ ama akọnata gị mkpuchi dị ga-abụ nke gị ndị ụka ama eme na nwu nke ahụ Ọjị ị na-ekwu ka mmadụ ndị ọkọ ọzọ eme ọzọ ị ga-echenụ na ha na-abụ so ma na isi gị ka ha na-achọ ka ọ baa n'ime akpa ka m bịakwa nso ome na ama okwu Ọjị
ịmadụkwọ ka m na-abịa ọ dịkwa mma ọ dị mma jụọ m ife mụ nwee n'anya neghachi mfụfụ nwoke mụ nwee na-asị kedu nwoke nekwe nwa nwaanyị fere abụ fịam ọ bụ na ha furu efu adawana ya mụ na-agwa ụdị ibe a efekwara ọfụma ya ọ bụ na vatụrụ ana ma ọ ka njụọ gị Ikemba ịchụọ nkịta na nsị ị ga-eri ya ọ ji mmeri nkịta na nsị nke m ji eri nkịta n'ife na-achọ ịgwa ahụ bụ ọ jikọta dụkwọ nka m bara uru gwa nwato nwa nwaanyị ya gwa nwoke a na-abịa iva na-eburu ya ka egbe nya gwa ya vesizie nọ mpio wee na-abata fati n'ọnụ ụzọ ọ ji fabute nkwụ ịchọrọ ọgọ achọrọ m ọgọ nke ife na-akọ ebute nkwụ ọkwa mma eso m ọ bara isi ọbara agụba abụrụ m udene kpụchara isi rie agụ ka m gwa gị eziokwu kemgbe a mụrụ amụ na gị n'obodo a ọsọ taa ka ị kwuru eziokwu mụ na ya esekwu ifele meke n'unu ndị iberibe na-apụ orisi ka unu n'ebe a na-esewasị na-esi igbo unu sesie unu anata n'ụlọ onye afọ onye ọnụ bulu nnuo afọ ya agbọpụsị unu n'ofu ọkwa nni agụbụ isesie nata ekwensu ga-akpọrọ unu na-abụ ọkụ nwunye ga mụkwụrụ n'ọjọọ onye ịkparịkwa na ọyị nwoke ọgbakwa ya ọnụ na-ada tatataka ọka awụnyere na-agbada jide aka burukwu ya bịa ebe a ịkparịkwa na ọyị nwoke onye ndị mmụọ kilibe fa m ga-agbago nwunye metụ ya ife n'anya ka ngwa na ka ngwa ịmakwa n'ọnụ agụ ka ị na-achọ ịba mụ na-achọ ịbanye n'ọnụ agụ mụ nwa na-adị ime asụrụ ọra ndị agụmba mechie ọnụ gị agụmba ị na-ezuzu ezuzu ka m banye n'ọnụ agụ a ka m banye n'ọnụ rapịa agụmba agụmba mmụọ na mụ mechie ọnụ ọbụ ịma mgbe ji wee ọma nwoke a nyapụsị ihe ọ na-ese ịma kemgbe ọjụ a ọbụ ịma kịta mụ na gị ga-egbuzi onwe anyị maka ya kwụsịrị ya kwụsị gị ya Masị gịnị ka mma agụmba dị mkpapụta ya dị ka nwoke na-adị nwoke dị mma isi nwaanyị na-agbasa okwu naanị ụma mmiri gbagbagba nke chọrọ ka ị bịa ndị nwe obodo egbu oge hapụ maka nwaanyị nwaanyị chekwa maka nwaanyị ka ị ga-eji wee gbuo bịa ka anyị nwaanyị na-agbasa okwu anyị gbara agụmba ifere megbu ego o ji ifere megbu ego mmanụ na ụmụnna gị nwaanyị ọjọọ n'ala nwaanyị ọnụ ọjọọ nwere ọnụ ọjọọ agụmba ọ maka kwere rie esi a akpọsiri ndị okwu adị si nekwara anya mkpakpụrụ anya ifekwara mkpụrụ anya ha na-acha ka ndị si wasịgoro isi ka ihe gị na ndị a na-ekwu Chinyere amụrụ nke isi wee soro mbịa bụ ije mba Chinyere ịkara ịrapụ nwụọ maka aka m achụ ime ihe nne ya ka m were ezigbo osisi arụ dị m ngodo wee jawa anya isi ọ na-esezi n'ihe ọbara na-apụta wee daba mba ọkwa mgbuo ndị ga-akwa alisi igbuo ikwa rapụ ya biko eji Chineke ayọ gị ihe a bụrụ nye mba n'elu mkpụrụ na ha ihe a bụ ihe ekpere ofu a ka na amaghị ejiri ụmụ ya gbam ọ ga-eri ofu a ka na amaghị ejiri ụmụ ya na ọ ga-eri Chinyere ka ọ ga-eri ihe ya ga-eji ị ga-egoro ntị egoro ya biko agụmba ọwa akwụkwọ ejiri ka otu aka ese gị were ife chọrọ ikwu ka mmadụ ife mana nwaanyị ga nwere ọnụ ọjọọ agwara gị nwaanyị a ji eji ọnụ ekwu nshi ofu ụbọchị nsogbu nwunye gị ga-ewetara gị ma kpachara anya ya rie isi mba ọ isi ka o yeri ya nwe wetara ka o yeri isi ịmakwa bịa ọjị iwe dịkwa n'obi mana hapụ okwu ị na-asị hapụ okwu ọjị tọgbọ ntị na ọjị tọgbọ ntị gị asị m ekwulu okwu kama ihe na-ahụta ugbu a dịka ebe agụ nkwọ na egbe bi otu ụbọchị ofu onye ga-egbu ibi ya ma a kpachara anya ọ mụ ya egbu isi ga-abanye n'okwu a mụ nwa ya egbu ife nna achọ ịgwa dobe ntị du ụcha ntị
ya anụ ugheri danda mma bụ agụmba na-atụba nwoke ime ụmụ nwaanyị ji eme ha n'ọsọ ka nwunye m ya bụ isi odo agụmba ka nnabagodu agụmba nwayọ ka nnabagodu ka nnaba agụmba nwayọ anwụchago nka mmadụ si ahụ na mmadụ abighị ihe ahụ Chineke mana Chineke nna mere onwe ya ebe ihe a na-abụ na-ekwu ịnụchago ihe m gwara ya ọ bụ ihe niile ka a na-ekete n'ike ọ bụkwa ihe niile ka a na-emete n'akpa obi ọ bụ ihe niile ka a na-akọta n'ọnụ ọ bụ ihe niile ka a na-anụta n'ọkụ ọnọdụ di gị ọ bụrụ ihe ị ga-akọwa ọnụ bụ ihe ị ga-anụrụ ọkụ okwu Chukwu na James isi nke 4 amaokwu nke 2 ọ sị na ọ dị ọtụtụ ihe nke anyị ga-achọ ka anyị mee mana anyị enweghị ike imenwu ihe ndị a n'ihi na anyị enweghị ike nke onwe anyị ogwu na ma anyị kpọrọ Chineke onye isi niile nke ndị agha ọkwa ya nwa ọ ga-aza anyị biko achọrọ m n'ọnọdụ a niile kọsara ya Chukwu ọ dịghị ihe nyere ya omume ọ ga-aza anyị ịnụ anụgo mana Chinyere ọkwa ịma afọ one di m dị n'afọ anyị banye onye dịka di m ọ ka kwesịrị ịdị na-akpagharị ma n'ọfịa ma n'ụlọ na-esegharị igbo ka ụmụ okorobịa chacha ncha nenekene m ịma mgbe m bido wee gwaba Chineke okwu gbasara ọnọdụ di m wee ruo taa di m agbanwebe ọnọbụ na Chineke a na-azazi m ekpere ike agwụkwanụ m ọ bụ na ya ka m ji asị kama mụ na ya na-abụghị egbu onwe anyị ka m na-abapụba nababe nna m na nka nwe ebe nna ka ọnọdụ biko ekwusikwe n'otu a ike na-ana onye ka ị na-ekposara ụmụaka ana ụmụazị egbuo gị ụmụazị ama ya nọ mala ife ịnwụ megide bụ nwoke agbuo m ifu na ụmụazị a na-ebelụ ga-ama ife ọkwa ndị nna m wekwuo maka ụmụazị nne rapụ biko wetuo obi gị kọsara Chineke ihe ọ dị ekpere ndị kpegide tupu e wee zame ya Chineke sa anyị na-ekpe ekpere mgbe niile mgbe ikpere azaghị ozugbo ma ikpere azarọ gị kpebe ekpere ya ọba ihe ahụ ị ga-ayọta ya mụ na-agwa gị ihe okwu Chukwu kwuru and etu a m gwara gị ya ka ọ dị kpewe ekpere ofu ụbọchị ka di gị ga-apụta ụtụtụ sị gị ala isi awụsa m Igbo otu a ka Chukwu si alụ ọnụ ya ọ pụta ọsị gị ala isi Igbo adị m aṅụzi nwanne m anụgo m Chineke gozie gị nne m anyị elugokwa n'elu ka anyị lụzie n'ọnwa ihe mma chọrọ ike imetụrụ n'ọnụ ọ bụrụ nsogbu na ụka ka ya nsogbu adị ha kwa mkpesara ebe a ga-asa karịrị ka nna dị sara akwa ka anyị gharazi ibube gị nsogbu adịghị onye dị ka nke anyị na-eme mgbe awa anyị nọ n'ụlọ akwụkwọ praịmarị ọyị m nwaanyị anwa ọ dụgide mbere n'ọrụ ndụrụ bi anyị eruo na ihe ka anyị ga-akwụ ya rigide ndị na-ana akwụkwọ anasị akwụkwọ rie nri echetara m ọnụ echetara m ihe unu mere oge a nne m adịghị biko wetuo obi kene ụmụazị a ga na-eme n'ọnwa ka anụ durie gị ọnụ a iji ọrụ obodo na nkụjiri aka tibe mkpu wetụ na ọ nwere uru mba mbọsọ nọrọ ya isi agụmba ịcha n'ụzọ bụla egwu ka nnababe nna m agwụgwa Chinyere ga nnababe nna m ọsị m n'ọlụ ọnụ ụkwụ ya ebe kpọmkpọm mmadụ wezi na ọ nwere ife mpas
na o nwere ife mmemme emego m ife mbọsị ọzọ onwe ifubere ife n'ebe ahụ chere na mmata agba ụkai ọzọ mma abata kịta kai ị na-ekwu eri bịa were ọyị nwoke ka ime ife sọ bịa kparịba ọyị nwoke agbapụ ọyị nwoke na adị nkapị na mma ebeghị ọnụ nka njekwa ya na m ebeghị ọnụ mmadụ ọnọbụ ya Agụmba na ọjị agụmba na ọjị a na-esi ife a na-erikwo nni a na-aṅụ ife a na-atachikwa ọsa agụmba nyere onwe ya aka Mr. Ọjị nyere onwe ya aka agụmba ikpegokwe mmana Ọjị lachago kwọ ya ele ị na-esi ife a ị na-enejele ịga ị na-ene gị na-ene nga maka na ndị oyibo fakwulu okwu wee sị birds of a feather flock together onye unu gburu egbu ama mgbanata mme agụmba agụmba na ọjị agụmba na ọjị ọkwa ife anwụlụ kwulu ka unu na-eme n'ụlọ alụ igbo tụtalụ nyaka unu ji eme ife